I know in a hospital. I know in a park lane. Every case is for about the real. Look at a case study. Let me Good morning, good afternoon, good evening, everybody. Ahambo Kulor, and that's him Cambia Yunu Biko na Asina Inhojo Ba for Buru Menana. Yeni no Nanya Babu, Ndi na run de Nugu kidney problem, Potangu. Onyobona Neba. Let's call a spade a spade. Obunu Nenya, Onyobona Neba, I'm make here. Onyobona Neba with kidney problem, Biko. Ebobona in na full video, Fia Kiga Melum, share video, oh. Eba no na park lane Nenugu. Abogon governor Enugu State, bon governor Anambra, bon Kimo, bon Kebon, bon Kabia, Singa no guy to no diha adero. Nenuma, now ne kamwagede. 25 years, age 11 years, Itonia. Negoti condition this lady called a shake, Biko. I can't number had in a comment section, I call Bunike in your Biko, Nenuma de shake a shake. O can kumen kemwere, Chima dige yura. Oken kumen kemwere Chima dige yura Jehovah kusuni nenkenda ha Eze bube Onya di abanwe Babahum Elohim Adonai Sikenu Jehovah Emmanuel Lenu moge Isi ni yera mamai Neno bere mwa ka yoji buru nwoke kogo Nenu mwa Yoji buru nwoke kogo biko Tata bu kwambo seje ebere yem na yogi bu donate ye 1 naira ina anya na video daddy onye ebe ka ebo onye udi nwe kidney problem yes aho ne kede 53 onwe ni gore egwu si o buru ni no ya nwanna nyi nwoke aga inwo biko ebe obune nna onye ebe ka ebo onye ebe dị na ebe in kidney problem. Yes, for how long now? 1 year. Biko, you know. People do too much. Now in kidney problem. Ne no kuya kodi. Because share video oh. Iman ne kuyu na ada water. Ahone kid brother. 40 years kidney problem. Nne no manya oh akwa ki nebe. Akwa inebe. Metu kwa ginobio. Yes, Jesus. Udaina surube kwa ginantio Chineke ndamuma Amara nigeme Kobide mama Amara nigeme Akobide anyoma Obu na doro disturbing na Udede anya mmiri Ogo for the najuma ozukwe Chineke kelowa Isi ni di ya wanwe Isi na mmadụ apụghị ịgba agụ okwu. Isi na oge bụ amen. In your phone can give him. Ibu Jehovah kiusi ni nke ndị ahụ kwa. Ibe ebo eluigwe. Ibu onye kere mmadụ. Gị nwa kewara osimiri uhie. Gị nwa bụ amen. Jehovah Emmanuel Rafa Sikenu Adonai Elohim. N'elu ndị kere eke ka ị na-ame ka kidney gbuo ha. Mmadụ zara afa si yere m echi ọ bụ gị nwa bụ Chukwu kere ndị a zite ndị inye aka gị nwa na-enere ebe ọ bụla ị nọ nwa ka ị gara ihu n'ele afọ gị n'elu n'ele afọ ya Jesus how can you urinate? You can't. Biko I beg all of us enwe ife m nwa bụ okwu ọra mmeghe like gbaghalụ m it's not about me now biko as afu ye ku bi loba share video biko 10 times 20 times eba no in a hospital eba no in a park lane every case is for about the real. Look at a case study. Let me show you. I think you know case in one, but the worst case biko nenu nwa una man phone last week two bon soka nne yo ha can number give the first one biko oh no I can't number biko hey with the biko
Oke Chabatomo, Hamonia Chukwe, Bube, Obato, Biokum, sing it, Obato, Chai! Onye ahụ dị ama ihe Chineke merie. Ịmakwa na onye ahụ siri ike n'elu ụwa ama ihe Chineke mere nji wee fụ ofu nwoke ahụ na-aya o jikwa ego ọ sị na sosi ihe ọ na-ayọ Chineke ya napụ were ego ya niile nye ya ahụ isi ike maka gị nwa nọkịta nwere ahụ isi ike ma ihe Chineke mere gị. Ka njugodu gọvanọ Enugu steeti ihe a bụkwa ihe oke anya mmiri. Gọvanọ Enugu steeti ọ dị afọ ihe ọ fụbeghị ihe a o nwee ike ije n'ụlọ ọgwụ a duru ndị ọ ga-eduru ndị a ga-etriti na Enugu a na-etriti ha ndị enweghị ike itriti ebe a kpọrọ ha jee obodo oyibo kama na-eje set by set. Gọvanọ Peter Mba o nweghị ike imie arụ ha ọgbasaghọ ha maka ụmụ ha niile na-anọrọgo n'obodo oyibo ebe edoziri edozi nyanwa na onwe ahụ ya kịta oferu feje obodo oyibo. Amakwa m na ndị niile na-ebe abụ ọsọ ndị Enugu, Anambra ga-anụ ya, Enugu ga-anụ ya, Imo ga-anụ ya, Abia ga-anụ ya, Ebonyi ga-anụ ya. Bikonu ndị gọvanọ ndị South East bikonu ọtọ na ọnụ gbaa izu ka unu mara ka unu ga-esi wee zọta ndụ ụmụ nwanne anyị a ụmụ nwanne anyị nwoke, ụmụ nwanne anyị nwaanyị, ndị nwunye anyị. Bikonu bịakọta n'ọnụ ka unu mara ka unu ga-esi kpọrọ ndị unu ga-akpọchi obodo oyibo jeve, kpọrụkwanụ ndị ga-anọ ebe a nọrọ ebe a unu na-ene anya ka enye ha tritment. Ohere a na-ayọ ụmụ ikorobịa nwa onye ọbụla kịta ka unu mara ụdị ihe unu na-etinye n'ọnụ ma ụdị mmanya a na-aṅụ. Mmanya adịgboroja juziri ebe niile, emekwuziri mmanya ọ dịzie izi ịbịazie ya ịma ngotenwe bọtụl hot drink ijezie jegoro na sachet jegoro na a na-aṅụ. O nwere ebe nnọwọ ndị abakwa moto ụzọ ụtụtụ nwa ikorobịa ewerugo kaikai dị na sachet na-aṅụ na-asị ya irigo nri ụtụtụ ọsị m mba iribeghị nri ụtụtụ iwe bido wee nwa kaikai n'ụtụtụ a maka na emeziri ọdịrị unu izu je gbanyechaa ya na obere akwụkwọ nya biko na onye ọbụla mara ụdị nri na-abịa n'ọnụ na ihe ọ na-eri. Ihe sokwa na-ebute ọya niile a bụ ihe anyị na-eri n'ọnụ. Ihe na-aba anyị ọnụ bụ ihe so ebute ihe a. Ihe anyị na-erikarị kịsịta abụọzi ihe dị nachọra, ihe dị ka Chukwu si wee kie. Bikonu ihe na-aba gị n'ọnụ kpacharụ n'anya. Biko amaghịzị m ihe m ekwu n'ihe nke a bikos ọ dị egwu. Ihe a bụ ihe na-agba anya mmiri. Biko ụmụ nwanne m nke onye nwere ya tụnye. Bikonu o nwere nọmba ewepụtakwu ka emee donation. Pụkwa na ịchọ ime donation jee na peji Okwuluọra ị ga-afụ nọmba si dị ebe a ịkpọọ ya na fon ọ gwa gị ihe ị ga-eme na ebe ị ga-akwụnye ego. Ndewonu ndị be anyị.